Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. N'ọmụmụ ihe anyị nke taata, ihe anyị ga-eme bụ ihe ndị a na-afụ n'ezinụlọ ma ọ bụ n'ụlọ akwụkwọ. Ihe ndị a na-afụ n'ezinụlọ ma ọ bụ n'ụlọ akwụkwọ. There are many items we can see at home as well as in school. We see most of the items that we see at home, also we see them in school. Ka anyị bido. Oche. This can be seen at home and also in school. Oche, chair. We sit with chair at home as well as in school. Table. That is table. This can also be seen in school as well as at home. Akpa. Of course, we have varieties of bags and we call them akpa. But the one for school, we call it akpa akwụkwọ. Akpa akwụkwọ. You may carry your bag to school. Ibulu akpa akwụkwọ ruo n'ụlọ akwụkwọ. Idebe ya n'elu tebụl. Ịnọdụ anị n'oche. You take your bag to school, sit on the chair, then keep the bag on the table. Akpa akwụkwọ. Akpa akwụkwọ, school bag. You can take your bag to school, keep it on the table, sit on the chair. A na-ebulu akpa akwụkwọ gaa n'ụlọ akwụkwọ, dobe ya n'elu tebụl, nọdụ anị n'oche. Bag, chair, table. You use almost all of them every day at school and at home as well. Ihe ndị a na-afụ n'ụlọ akwụkwọ ma ọ bụ n'ụlọ. Akpa, oche, tebụl. Mma. That's knife or cutlass, depending on the type. The big ones, we call them nnukwu mma or mma oge. Nnukwu mma ma ọ bụ mma oge. That's the cutlass or the machete. Some people call it mma oge, while some people call it nnukwu mma. Then the one we use at the kitchen that we can use to cut our vegetables, peel oranges, and the stuff like that, we call them obele mma. Obele mma. That's the kitchen knife. Obele mma. Ngaji or ngazi. Some people call it ngaji. Some people call it ngazi. That's spoon. These also have two types, the small and the big. Obele ngaji. Nnukwu ngaji. The big one we use in stirring food is known as nnukwu ngaji, while the small one we use for eating is obele ngaji. Odo ma ọ bụ ikwe na aka odo. Odo, ikwe, that's mortar. Odo, ikwe, mortar. And then aka odo, the pestle, the one we use for pounding. Aka odo, the pestle. Odo, ikwe is mortar. Aka odo is the pestle for pounding. Afere ma ọ bụ efere. Efere, plate. Some people call it afere, some people call it efere. Depends on dialect. Both of them are the same thing. Plate. Ite, pot. Ite, pot. We also have varieties of pot, but we call all of them ite. Aziza, that's broom for sweeping. Aziza, broom. Akpụkpọ ụkwụ, footwear. Akpụkpọ ụkwụ, footwear. Akpụkpọ ụkwụ, footwear. All footwears, we call it akpụkpọ ụkwụ. Ụkwụ, leg. Akpụkpọ ụkwụ, footwear. Ball, that is ball, football. Ball. Iko, that's the cup for drinking, all drinkables, water, tea, whatever we can drink. Iko. Aqua, bed. Aqua, bed that we lie down on. We also have aqua,
clothes. Aqua, clothes. They have the same spelling but different meaning. Aqua, bed. Aqua, clothes. We also have aqua, egg. The three of them have the same spelling. Actually, there are four, but the other one is abstract. Aqua, as in cry. Aqua. The four of them, the same spelling, different meaning, and different pronunciation, different sound. So we can always identify them with their tone marking. Aqua, egg. Aqua, bed. Aqua, clothes. Aqua, cry. Mgbirimgba, bell. This is found mostly in school, or we also have like the doorbell at home. But the one that is known mostly as mgbirimgba, the one that we can ring, the school bell. Koa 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 mgbirimgba, koa mgbirimgba, koa koa mgbirimgba nke Christmas. Ring the bell of Christmas. Koa mgbirimgba ekeresimesi. Mgbirimgba, bell. Onyonyo, television. Onyonyo, television. Nchemmiri ma ọ bụ nchanwụ, umbrella. Nchemmiri, nchanwụ, umbrella, because we can use it to protect ourselves from rain or from sun. So it can be nchemmiri, it can be nchanwụ, umbrella. Igbe, box. Igbe, box. Board, where we write something. Board, B-O-D, board. We still call it board in Igbo. Board, that's board. Radio ma ọ bụ igwe na-ekwu okwu. Radio, igwe na-ekwu okwu. That's the radio. Igwe na-ekwu okwu. Ekwentị, that is the telephone. Ekwentị, telephone. Ịnyịnya igwe, bicycle. Ịnyịnya igwe, bicycle. Ụgbọala, ụgbọ is like ship, ala, then land. But in this case, it is car. Ụgbọala is car or any other kind of vehicle we call them ụgbọala. N'ebe a ka anyị ga-ewetazi ọmụ ihe nke taa na njedebe. Don't forget to subscribe to my channel, Easy Igbo with Ngozi. Ọ ka bụkwa mụnwa, Odoziakụ nwa nkịtị Ngozi, nke na-ewetala ụnụ asụsụ Igbo na Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.